ọtụtụ ọma nọ ụmụ ọdịnala Igbo asị m ka chi tata bụ afọ fọtara anyị ihe ọma ma fọpụrụ anyị ihe ọjọọ n'oge awa nke eziokwu abịa n'ụtụtụ tata ka nkọwa ihe niile ị kwesịrị ịma gbasara alụsị alụkwụsị and the installation of Arusi. A lot of falsehood have been said, have been told by ndị anyarị, ndị bịara abịa, but they don't have any authority to explain more about our culture and tradition and the installation of those vegetables because they are not there. And they are clueless concerning our culture and practices. I will explain what is the real culture, what is the real ordinana, and the installation of these deities, and the other aspect of human wickedness, wickedness to man. Yes, that is not part of our culture. Aka m bụkwa onye nke gị Ogbuefi EZE-ANA Ugochi tubelu na oraifite. Abụ m onye isi nchụaja na Ugochi tubelu na temple. Anyị na-agba afa miri emi lụkwazi ọrụ mmụọ dị iche iche. Abụkwazi m onye isi nchụaja na ọdịnala Restoration Prayer Ministry. Abụkwazi m onye mgbasa ozi ọdịnala Igbo. My mission is to help people live better life. Ị ga-enweta anyị na our YouTube channel, nweta anyị na Instagram, nweta anyị na TikTok, nweta anyị na my Facebook page. The name remains Ogbuefi EZE-ANA Ugochi tubelu oraifite. Ọ ihe ga-eji wee nweta anyị. Then ọ bụrụ na ị chọrọ ka a gbaala gị afa miri emi ma ọ bụ ọrụ mmụọ ọbụla ma ọ bụrụ na ị nwere ajụjụ na nkụzi ya dara ụda na-akụzi taa, send a message na WhatsApp 08057837672. I answer my call myself. I respond to my messages myself. Echefukwana na aja anyị na-achụ kwa ọnwa nke ọnwa Jun ka na-aga n'iru. Ọ bụrụ na ị sonyeghị na nke ọnwa Jun a, kwado maka nke ọnwa Julaị. Ọ ga-ebidokwa na July 6th. Ka ị sonye na ya, ị ga-send right 3 prayer requests, then make a donation of token amount to account. But you have to chat me so that I will guide you further. Then, n'isiokwu anyị ji bịa n'ụbọchị taa, ma ga straight to the point. This video achọrọ m ka ọ dị short. O nwere ndị kama onwe parts. Yes, maka onwe ndị chọrọ ka anyị na-eme video ka ọ na-adịba short, so that ka ha wetara ha izi ide share na WhatsApp groups. So, n'isiokwu anyị gịnị bụ alụsị? Ịkpọrọ ahịa n'isi bụ alụkwụsị. Gịnị bụ alụsị? Alụsị bụ entities of powers. Ndị anjelu nke Chukwu na-ejere Chukwu na mmadụ ozi. Ka nkọwa ya etu ya esighọta ya. Etu ya esi wee nwee 9 choirs of angels: the throne, the seraphim, the cherubim, the angels, archangels, and rest of them. Etu a ka ọ dị. Alụsị ọbụla entity of power na-akpọtụrụ from either the throne. Yes. Alụsị ọbụla nọ n'ala Igbo nwere ihe ọ na-alụ. The core primary thing ọ na-alụ. Enwere ndị ọrụ ha bụ bringers of message, good messages. Ndị nwere ike isi na ha na ọrụ ha dịka ọrụ Gabriel ma Uriah iweta ozi message. Achọrọ m ka m nwere ihe ịma wee na-ama atụ ihe ịmaghị. Yes. Nwee ndị ọrụ ha fall within the categories of Ijogo. Yes, like Archangel Gabriel, Michael, ndị ụka kpọrọ Archangels, the leader of Archangels. Now, etu a n'ala Igbo, anyị kpọrọ ha Amadioha ma ọ bụ Las and rest of them. Udo ha. Yes, under bụ ndị anjelu nke Chukwu. Then, enwere ndị bringers of message and maintenance of peace. Yes, dịka udo ha. Nwee ndị bụ Ijogo like Amadioha ma ọ bụ Las. Ghọtara ya? All the anjelu nke Chukwu ndị na-alụ ọrụ in the masculine direction. And then I'll follow in the feminine direction, like Ogbuefi, and rest of them. Somebody actually go out Arusi in general. Arusi can I go to Arusi bụ nkwekọrịta obodo dị iche iche kwekọrịtara for because of one reason or the other decide to call upon an entity of power
and install that entity of power. Go nọrọ in the midst of his people. Wee nwee ike nọrọ ha nso. Ka mmadụ wee nwee ike na-agbajekwu ya mgbe ọbụla ọ nọ na mkpa. All the same mindset ndị ụka ji wee kwenye na site n'okwu odo dị asọ fada mechaa consecration na Jizọs aba ego na achịcha etinye na monstrance buje n'ebe ha kpọrọ chapel, a designated place, house built akpọrọ chapel, ebe ka o wee nọrọ nso to ndị faithful, ndị ụka, ebe ha can easily go and ask for mercy, for favor, and for whatever. Yes, ndị ụka ọbịa mụtara this mindset from ọdịnala, maka na ndị nna nna anyị ha for one reason or the other decide ka akpọtuo angelu nke Chukwu a nke na-afụ maka nke a maọbụ nke ọzọ ka ọ nọrọ in our midst wee protect anyị. Example, na mụnwa bụ onye Oraifite na Anambra State, arụsị dị be nna ndị na my clan ka a na-akpọ ụlasị. Anata arụsị anwa bụ only people from my clan can be chief priest to that. Yes, the deity is for the entire village, but the chief priest must come from the oldest person in my clan. So ihe ọpụta bụ na ọ bụrụ na Ogbuefi EZE-ANA Ugochi tubelu Oraifite, Messia bụrụ okenye my clan, I will be the chief priest. So my father called me etu esi wee menya bụ the entity of power is strong. The thing about our clan, I be a boundary between Arusi and Osobro. So all in days, young one, it is young one and a bobuna. I will ike a chalk a chupumba, or we chup a village from your place, Kiwe, Bakorana. He gave me with Sohara. How will you have also a Bakorana? Makaramba and survival of the fittest. A blow Botata Campa Wubido. So now, if you had to go in Dara Bondagaba, Darabama wouldn't side or Hofia Abreba, Wenabia. So, Mahanabia, I was able to go for the while for the boss for the day with decay, we're not. Then I was some, but I want to also and I come right. I will want to do Kayanine now, family needed involved. Where Bia were off of ya, where what to Tata, Kahana, what to last. Coach Chokoba, over die for Maka invaders. I go to China now, the way to the offer. Where may store, where what to double more. But say I go to Shadow Mark and more, all mark I do in special hawk. Batarona, however, also, and no more Batarona, I get to buy. The guest call I am bound. But more than the Aga Nabia, by they will go and then aircraft. They will see it as no some that our area no river line side. They will just go. So all more capable no get back. We more bundle with more. Let's go by all have each from invaders. Now all over Arusi now. So you two are getting to Arusi di chicha. Etu aka support mmụọ dị iche iche n'obodo dị iche iche. Enwere obodo ụfọdụ akpọtuo mmụọ nwanyị n'afọ ogugu ọnọrụ maka maintenance as a mother in the community. Now, ịghọta gị ihe kpatara ejikpọtụ. So arụsị ọbụla nwere reason ihe na-eme na mgbe ahụ ejikpọtụ. Etu aka ọ dịkwa akwari ọmụmụ nke ọ bụ some obi, that is ụmụnna ndị ime nne ji bụ ndị kpọtụrụ ha for the maintenance and upkeep and the omumu. Okay, because all the gods of the god of fertility. About we and when we connect no brona no onye home work on modere na ha ga na-eme ha no ha bi ha na-akpọ alụlụ mmụọ mgbe ndị ụmụ nwa dị na-eje n'ebe ha si wee pụta ndị nna ochie agọọlụ ha ọfọ. Ọtaria onye akpatakwuru na ọ bụrụ na nwaanyị anụ di na mba ọnwụ na ọnwụ ụbọchị a na-abịa ka ozu ya a na-emekwa na-abịa alụlụ mmụọ werekwa ebe ụgwọ mmụọ datago maka na ọ ka bụ osita mgburu a wee saa abịakwa gwọ mmụọ wee kaa na onye na-etu a na n'obi jegwakwa ndị ya n'ụwa. O nwere mmemme a na-emegasị na mgbe a na-akpọ ịkụ ozu na nwaanyị si na famili ụnụ
mgbe ndị be die ga-abịa na famili ya nwe nwa wee ka ozi ha nkụzi dịrị onwe iche gbasị mma akụzikwa gbasara ọdụ ọmụmụ na ihe na-achịkwa kpụtụ arụsị o nwere nte na ọbụla wụ na-egburu mmadụ ihe na-achịkọta kọwapụta bụ na there is a lot of falsehood. Yes, ndị ụka ọbịa na a na-eme arụsị installation na-egbu mmadụ ụfọdụ asị na-egbu 7 virgin name ihe niile abụ false. Ihe niile abụ giving dog a bad name in order to hang it. Enwere ihe dịka dog, enweghị dịka na-egburu mmadụ ọ bụrụ ya. The sacrifice a na-eme na installation of arụsị bụ holy animal sacrifice. Yes, enwere ọtụtụ ndị anjelu nke Chukwu mmụọ dị iche iche nọ n'Ugochi tubelu na temple mụ na ha na-alụkọ ọrụ. Yes, example, arụsị ikwu nne m nọ na temple. Ọ bụrụ na igbu dibịa, arụsị ikwu nne gị daịda, ọ bụrụ na ndị kpọrọ ọrụ kpọcha agha ọrụ ibido ọrụ dibịa, onwere ka ị na-achọ ibido ọrụ ime echi ikwu nne gị. Ask them for their support. Mmụọ ikwu nne gị ga-abụrịrị bedrock, one of the strong deities in your shrine or temple. Ghọtara ya? So mmụọ ikwu nne a bụ iru jee mee pay homage to ebe mmụọ ikwu nne gị nọ. Agwazie gị ihe ị ga-eme ka mmụọ ikwu nne gị aso gị wee natabe gị, ọ natazie ebe gị ịkpọtuo ya. Ihe ị ga-eji kpọtụ ya ihe daghị oke ọbara nnekwu na ihe ndị ọzọzi mmụọ ihe egburu ya. Ghọtara ya? Wee mee ya stọọ. So don't believe anybody that is telling you na egburu mmadụ egbu. Ihe niile abụ ihe a gwara ụka eweti ụjọ n'ime gị ka ị fụta ije na okwu mmụọ ma okwu arụsị ma okwu entity of powers asị ihe ọjọọ. N'Ugochi tubelu na temple enwere ọtụtụ mmụọ dị iche iche mụ na ha na-alụkwa ọrụ. Mgbe m bidoro ọrụ, ọtụtụ bido na ha chọrọ iso m wee na-alụ na temple, gụnyere ma arụsị dị be nna, ma arụsị dị na ma entities of powers ndị ọzọ dị iche iche, ma ndị si mba. Etu a ka ma ezumezu si wee sị m kpọtuo otu ịgba n'ijele. Arụsị na-eweta ihe ọma. Arụsị nke nwoke ewe otu ịgba, arụsị na-eweta ihe ọma, na-etite ịgba, na-etite ihe ọma. Ijele bụ nke nwaanyị. Abụ ọzọ na-egwa gị ihe ijele na mmụọ ọzọ adakwụ n'ọgbọ. Ọ arụsị nwaanyị. Arụsị a nna gwa otu ịgba na ijele bụ arụsị na-eweta ihe ọma. Ndị nọ na tempụl ma ihe gbasara Ugochi tubelu na tempụl, mana ị na-agwọ ụfọdụ ị ga na-agwọ otu ịgba na ijele arụsị na-eweta ihe ọma. Ihe eji na nchegbu nkwa oke na nwunye, arụsị ndị anjelu nke Chukwu ndị na-emegide ndị ọrụ ha bụ iju ọgụ imegide ike ọchịchịrị ọbụla, ike ndị amoosu na ike ndị otu nzuzo. Na otu ịgba na ijele ọ ma ya ezumezu bịakwutere m sị m gwa m etu m ga-esi kpọtụ ha. Yes, ọ sị m gwa single-handedly kpọtụrụ otu ịgba na ijele. Yes, and then when they anything like human sacrifice or just animal sacrifice, they told me what all the items I need to bring down in order to invoke them to come, and they store them in their present location. Now we are molding their image. As we speak now, the image is on. We want to mold them or this is an image to Tiba and Ijele. You know, so etu a ka ọ dị. So nwere ihe dịka anything ọbụla bụ ihe ọjọọ like otu ịgba na ijele now. Ọtụtụ ndị mmadụ like ndị gbatara ọsọ agwụ pass through my mentorship can as well take otu ịgba ijele to their temple. Yes, I will help them to install it in their various places. The same way as we were installation of those deities in the past. And with 2 ways of installing deities. Is either they call it down, that is the original place where it started, like how Otu Igba Ijele started in my temple. Now, somebody can as well duplicate Otu Igba Ijele to another place. Yes, following my own instruction. The same thing is that na alụọlụ ịchọ ka ịkpọtụ mmụọ ikwu nne gị na kurube gị. Very simple. You visit the the temple or the shrine of that Arusi ikwu nne gị awa. Mee ihe kwesịrị ime. The chief priest ga-enye gị ihe o kwesịrị inye gị. Gwazie gị ihe ị ga-eme in order to draw the mmụọ back to your own domain. So when you hear the ritual, when you hear the egburu mmadụ. Yes, I'm not disputing. Yes, because I'm not disputing name where obodo ụfọdụ so just harmful. Yes, when you an evil man or an evil man
in charge of a custodian of a particular deity, that his evil wickedness will lead here to a chobazi ka evil only war in order to add up. Mana such a people ndị mere ụdị ihe dị etu a na-ada n'ọrịa n'oge tere aka. Ọtụtụ n'ime ha na-anwụ n'ike because na mmụọ a chọrọ ọgwụ. Mmụọ a chọrọ mgbe o nwere ike na-echezi ka ọnụdụ na ọ na-emerụ mmụọ ihe ọma o je na-egbu mmadụ. Ọ na-egbu mmadụ, ọ bụrụ mmụọ ka ọ na-egburu mmadụ. Ihe ọ na-eme ahụ ọtụ n'ọkụ ọ na-eme. Ọnya batara ọtụtụ ndị dị etu a nọcha na mmụọ achi pris ọ bụ na ha nwụọ bifo onye ọzọ abanye na ya a ga-eje gba afa. And akwa anafa afa kwuo na onye a na-anọbụrụ ya mbụ merụ ọpụ n'ọtụnọ. In order iwepụ mpụ n'ọtụnọ n'ihu mmụọ a ga-eje kpọọ alụ akwụkwọ alụ mee ụfọdụ ihe a ga-eme ka e wee please ye the entities of powers maka nya wepụ n'ọtụnọ. And the family niile anwa ndị nna ha bịara mee ọtụnọ n'ihu mmụọ na-ata afọ n'ụbọka ya ruo taa. Ọnya bata anyị nwere ike ịfụ family ofu onye ha n'ime family ha fere mmụọ, the family ụmụ ya a na-ata afụ n'otu dị maka na ọtụnọ nna ha metara maka na a ga-eji ajọ omume nke ndị bụ nna neta ụmụmụ. Mana ọ bụrụ na nna gị ezigbo nna gị fere mmụọ nwa pure top an honest man, believe in me, his generation will be better. So nwere ihe dịka na-ame gịnị na-egburu mmadụ wee mee installation arụsị. So wepụ that one from your heart. It's not true. Mmeja wee marụ atụ sị na, do you know that Abraham, being the father, out of his own water as a mother, thinking that he's pleasing Almighty, went and hijacked his son, trying to sacrifice his son, thinking that no, they made Chukwu warn him, what are you doing? Untie him and never you harm him in any way. Use way to matter. Had they been Chukwu did not intervene, Abraham would have sacrificed his son. And today, some people will be thinking that sacrificing mother is justified. It's not justified in any way. So, even if God Almighty allow an evil man in charge of a deity to execute his evil ways, ogbuo mmadụ ma ọ kọmitie ọgwụ ma o mee ihe ọdọ dị ya, nke a o ihe ga-ada n'isi ya because ignorance is not an excuse. Nkwu ọbụ na onye kpara ka ọ ga-arụ. He who fetched fire invented firewood, invited lizard in his house. So he na-achịkọwa. So ihe merụ na onye anwa mere evil during his reign does not justify that no merụ the code. During the ancient time, there were some kings, even in the ancient books, perpetrated evil, like David. He murdered someone in order to marry his wife. He committed a lot of evil. But that does not mean that being a king, that kingship is evil. What he committed, remain for him and his children. It has nothing to do with the throne. So that if an evil man is in the throne as a chief priest to any deity, and the man is doing evil, doing all sorts of manner of evil, leave him, he will not live long. Leave him, he will suffer for what the evil he is committing. Even his children will suffer too. But an upright man is in the throne, is a chief priest. Believe in me, is for well-being of his family and the entire community. Okay, so don't use because some evil men perpetrated some evil and they cast it. Are you saying that even in police, we still have good eggs? Good egg, yes, good eggs. We still have bad eggs among them. Can you use because some policemen are evil and now throw the child with the bad water? We didn't now say that policemen, no, there are still good ones. So the same way I'm telling you, there's still good chief priests in our various deities all over. So ignore people, those ones that committed evil. They will reap the fruit of their labor, because Galatian system will keep saying, I keep saying it, that whatever any man sow, so shall he reap. So today, erase it from your mind. Nothing like human sacrifice before any deity. If such a thing happen in a few areas, it means that they allow an evil man to be on the throne. Because even the ancient book says that any generation that allow evil person to be on the throne will suffer for it.
If you want to watch this video in full, go to my YouTube channel, Ogbuefi EZE-ANA Ugochi tubelu oraifite. Or you on TikTok, yeah, watch it, Ogbuefi EZE-ANA Ugochi tubelu oraifite. Or go to my Facebook page, Ogbuefi EZE-ANA Ugochi tubelu oraifite. And on Instagram, the same name, Ogbuefi EZE-ANA Ugochi tubelu oraifite. Ọ bụrụ na ị chọrọ ka anyị rụọ ọrụ mmụọ dị iche iche ma ọ bụ gbara gị afa mmiri emi, send them message 08057837672. Ogbuefi EZE-ANA Ugochi tubelu. Bafam. Ya gazie n'ọfọ.